Abia State, Igbo niile, asị a nara ekele n'aha Jizọs. Biko ndị eze ọjọọ afụtala, ndị eze niile anyị lekwe n'ọjị anyị were nyewe ndị ọbịa anyị. Message. Government of the people. As a Kabiki. As a Paul. As a Tumoka. As a Jai. Zambule agibule gawa biko aga mese ugwani lile the regent, the royal regent, biko Messi le peut oggi le peut meia le peut buka anya fele ya la kabrega wa oh mamma ni wo yes mamma ni wo mamma ni wo kwe autonomous community mamma ni wo Igbo, Ndewonu. The only feeling is bottom here logic. Yes. Don't know. Our elected secretary of Oshimu. Okoshimu. Neglect. The newest High Chief Uwadi EFUGHILAMBA ndị ọhụhụ to be anya watalogy let's work and here and then give me back to this. Oh, Doto. Oh, Mamma Nio. Oh, Mamma Nio. Umuno kago na biala. Nnayotuka. The Royal High Chief of Uwadi Autonomous Community. Ndị eze enyere ndị Uwadi Autonomous Community ọjị. Through our regent, High Chief Sir Engineer Chijioke Chikwekwe Ugwumba ọ sị ọjị enyere ndị Uwadi Autonomous Community ka anyị ruo ya. Nna anyị kpọba ije ndị eze nyere ya ọjị sa.
There's a autonomous community chiefs. We go nanga. You go and I don't know. There's now. My Regent. Chief Uwadi, Chief Uwaoma. Ndị eze ndewo no. Mama no. Eze nguli. N'ọla isi ụlọ aka. Wata ni mwenye lori ebe mwa no ga na. Oh mama ni o. Ụlọ aka ka mama ni o. Igbo mama ni o. Chairman, all Council of Traditional Rulers. Atagatendo. Here, what Jay, and she, Monia Rumi, and all the Jay. One, Iko mamane. Mamane. Alabia said mamane. Iko orudo ni mume. Age woro di anya fo n'oru re. Iko ai plase na lida nonga mako mama kechi. Akono lida no nodia. Akale chigechi akono no nodia. Asi juo kwa greli wale boji. Obasileru le boji. Ekekere maru le boji. Papupu anyi le boji. Alonhu le boji. Alomaya le boji. Alabese le boji. Alibo niile le boji. Ala Nigeria le boji. Anazikwa ebe niile ala nọ mana America mana London ebe niile ala sụtụrụ anyị lekwa ọjị anyị tụọ ka idiri nwoke mma dịrị nwaanyị mana aha Jizọs papa ukwu lekwa ụmụ anyị ebe bụla ha nọ anyị sị ọ ga-adịrị ha na mma lekwe ndị nna anyị anyị tụọ ga-adịrị ha na mma lekwe ndị nwunye anyị niile ebe ọbụla ha na-achọ ga-adịrị ha na mma anyị tụọ onye isi anyị na-awa aja ọ ga-eji ka ya bụrụ anyị tị papa ukwu lekwe nwaanyị nwoke na nwunye ya na ndị niile onye so bịa anyị tụ onye nwaanyị gọziere anyị ha ọ ga-adịrị ha mma n'ụtụtụ ọ ga-adịrị mma n'abalị ọ ga-adịrị ha mma n'anyasụ ate eyi ka ọ ga-adị ha mma eyi nkwụ ọ ga-adị ha mma eyi afọ ọ ga-adị ha na mma eyi ori ọ ga-adị ha na mma ate aga anwụchu ọnwụ n'ọma gị na-achụ ha n'ọma gị na-eso ha n'ọbụla ha etiri ka ọ ga-agachi ha onye nwanyị n'ihi na ụbọchị dị taa ụbọchị dị iche ụbọchị echimechi papa lekwa anyị nwaanyị nwoke gọziere anyị ya lekwe nwunye ọmụ ya gọziere anyị ha ekwere ka ndị ọjọọ hụ ha ekwere ka ndị iro hụ ha ya na-emeta omenala o siri eluigwe ata emecha omenala a mmaji nwunye ọma gara eso ha emecha ya mbuli elu ga-awụ ke ha anyị ọnwụ ike agaghị eso ha ha agakwana hụ ha ndị ọjọọ ebe ọbụla ha nọ agaghị hụ ha ọrịa ugwu ọbụla ọ gaghị hụ ha taa ka anyị na-eme ihe ọma dị iche ha ga-emere ndị ọhụhụ ha ga-emere ndị ụmụahịa ha ga-emere ndị Igbo niile ha ga-emere ndị Naịjirịa atụ ihe mkpekata anyị ọkụ ya na ya atị taa Chineke atọ ọjị a ga-atata ndụ tata isi ike tata ọganihu
azama agbakwuru anya ọhụ anyị ga-emerụ emerụ n'ihi na ji na-aka ka erie ya ede na-aka ka erie ya azụ ihe anya mkpekata ndị ọhụụ ihe anya mkpekata ndị eze ajọ otu anyị kara ya otu ọ ga-esi mee n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ọ bụ ya n'ihe biko Commander, ask him to be. ọfọ niile ya esoro ibe ya rie n'aha Jizọs ọkụ ya n'ihe Agaghị irete n'ụlọ Uwadi. You need what? Give me a minute. Obi dị anyị ụtọ nwaanyị nwoke na nwaanyị nwaanyị oge uwe ya ha nọ n'etiti anyị nọkwa n'ugbu a ka anyị nwee ike mee ya omenala kpafu ya ọsọ n'ihi na our son created the Gemunte n'ihi na our son kaila gichechizi taa emezuola anyị omenala since last year and omenala omenala ọwụ omenala nye ndị ọhụụ ndị eze ọhụụ ada anyị nwere olileanya based on ihe niile anyị na-ahụ na-emenala ọhụụ otu o sila agba mbọ ya na nwunye ya na Amerịka the interest ndị ọhụụ ọ na-elekọta ndị ọhụụ ọ na-agba mbọ ihe ọbụla gbasa ndị ọhụụ ọ na-eti ya aka ọ dị ihe ndị ọhụụ na-akpụ ya ọ
I think here twice before you man. Ni no one go no tere jibote wani. Ni na some of us. Auntie men here no. We are one year after I to tell me. Auntie we have 10 naira. We are anything by no we have 1 naira. But the mocha, one you won't go. Me and your home like a go. You know, I'm like a go. On the home. On the make a dear day, may for a better honor. I go in and may Jagala Gata. Often he ain't pay. She woke up 1 year. I get you a teacher. Yeah, man, I remember last year. My waraji. Ya uroga opportunity apabiage. I say, ya say more playa bata. Ya gebia. Ya wure certificate ya. Yala me. All machine days on. All machine days on lile. Igo si ha. Ni no nyene moto. I get you go preacher. I got that long much better. I got that long with your hello. I got that long who don't handle now. We see it. No, but I had a man. Okay, they have a man. You look at one in your job. Or do you come? Yeah, we can laugh. Do you mean? Imminent door. Oh, we got that days on. Shabatala. By Shabatala. I near the certificate. So, because I say, little Nanya, we said to the Nanya why. In Igbo regents or the Lambo, Igbo close race. More life again than there's all I want to check. So, because our regents, the royal regents, present the one. Yala me. Yes, Mama no. Yeah. We go to our community. Mama no. Yeah. Mama no. Yeah. Mandem boss on longa. There one no. Yeah. Adia kweno. Yeah. Goya Palace. One, near them on the solution. Perform your duty. Well, Mamma, Yeah. Mulaka, Mamma, my royal high chief. GC Otuka. The elder father n'ebe onye na-echi echichi si pụta ukwe Autonomous Community na ndị eze siri biko prezentere n'anya nwadị na nwunye ya bịara na ukwe ndewo Ndị eze ọhụrụ ma mmanuo. Ndị nkwe Autonomous Community ndewo. Onye nwe na ọ ga-atọ mmanuo.
ọ dị anyị ofe ebe ọ dị ukwuu otu ndị eze ọhụrụ dị ọpụta nwanne anyị nwoke ọ bụ iyi ọchịchị n'ụbọchị taa a na-ekele unu ndị eze unu ahụ unu ga-ele akọ dị akọ ndị eze mmanụ anyị fere chi n'ụzọ mewe ihe ọkụ n'ọhụ data Uwadi Uwaoma EFUGHILAMBA Igbo autonomous community chi mụ na-edo tụọ Don't correct me when you are not sure. This is how Chief EFUGHILAMBA of Igbo autonomous community. Yeah. But you know better than that. How can you talk about yes, Mama no. Any level say that girl is yes, I know. ọhụrụ mama ni ọhụrụ ndị eze ọhụrụ were gbede biko ka anyị ọrụ ole mgbe onye mere ya afọ ahịa onye gburu ọrụ Chief EFUGHILAMBA ya Uwadi unu proceed anyị na-aga iji echichi pụrụ iche anyị isi ndị eze niile na ndị nọ nga anyị si laghachi uchi mụnarị mmegbu n'ihi na ya anyị na-eme onye mmụọ onye nọkwa n'etiti anyị mmụọ onye nọ onye nọ n'etiti anyị nwoke ọ bụghị ya biko na nkwanye bụ pụrụ iche amịsị na ndị eze and the longer as His Royal Majesty as a pastor, farmer, Rotarian, ambassador, Hallelujah. Umu chileke no nakuya. Chileke wani hene le na hajiza. Alama ni konyo bla kupasa kaleba. Setia kale. Chineke. Chukwu okike. Chukwu abịa. Onye kere eluigwe n'ụwa. Onye kere ndị eze. Onye kere mmadụ n'oyiyi ya. Ibu chi ebo mmadụ gị na-agharịpụ mmemme ichi eze ịkwadoro ya
Onye ndị eze ọmụmụ ndị mụrụ ụzọ the wise ndị eze ọmụmụ na-eme n'ụbọchị nke taa n'ihi nke a Jehova na-adịghị agbanwe agbanwe onye okwu onye na-abịara mmezu ndị eze ọhụụ na-ekwubi okwu ndị ọhụụ niile nọ nga na-ekwubi okwu si ihe gị ji echi echichi the crown bụ okpu ọdụ nnama akụkọ ejiri efefu ihe ọjọọ na ihe dum niile ihe a gị nyere olu ka gị gbara aka Chineke isi ya ọbụla etinyegoro aka jụọ mmadụ na-emetụ ya aka n'ihi nke a anyị na-ewere ihe ndị eji echichi na-etifeghị n'aka na-asị ka ọbara Jizọs kwuo okwu n'okwu ndị a na ihe ndị eji echichi n'aha Jizọs. Ajọ mmụọ niile ajọ mmadụ niile ke gị mụ ndị ya na-eche echichi taa ma ha ga-ekuru ya ma ha ga-eji echichi eji mara onye echiri echichi na-agafe onye họrọ ya anya ka anya dị otu mkpọ n'aha Jizọs. Onye mkpọkpọjọ ka e nwere ike n'ọgbachi ọnụ n'aha Jizọs. Anyị na-asị Chineke ha ga-ejere gị ozi ị ga-eji echichi ndị ọma na-echi today taa na-agọzi ha na-enye ha akụ na ụba na-enye ha ọmụmụ ihe ọma niile Chineke ga-erute ha aka mgbe ị na-eme otu Jehova ha ga-echeta ndị eze ọ ga-adịrị ha mma n'afọ ọ ga-adịrị ha mma n'obi ọ ga-adịrị ha mma n'afọ ọ ga-adịrị ha mma n'eke ha ga-anwụchi ọnwụ n'aha Praise the Lord. Okwu ahụ isi ike anyị na-eji ya na-ekpuchi gị isi gị wụ isi Jehova mere anointing isi Jehova tere mmanụ ndị ọjọọ agaghị ahụ gị from taa ndị iro agaghị ahụ gị from taa n'ụbọchị ndị taa gawala iwu jiri ruo mgbe ebighị ebi ị ga-adị ndụ ka nka anyị dị ya na-ekpuchighị isi chita gawala ihu ọ ga-adịghịla mma anyị onye isi gị na-agwa aja ọ ga-eji ka ya chọrọ onye tụrụ gị aka gọkwara onye aja alọhụ tụkwa ya aka onye tụrụ gị adịghịla ezinụlọ gị na mma adị taa alọhụ lọrọ gị ọgụ a na-ekwubikwa okwu taa n'isi gị si alọhụ tụwakwa ndị na-atụ ndị na-atụkwaghị alọhụ tụwakwa ha a na-ekpuchi gị okwu a sị ọ ga-adịghịla mma onye ọbụla mụrụ gịrị ihe ọma ka ọ ga-enye ndị ọbụla na-arụ ọrụ a ga-eweli ya elu taa ka anyị na-ewere okwu a inye ndị ọcha na-akpọ celebration anyị na-eselebreti gị ndị ọhụrụ na-eselebreti gị anyị will celebrate you more ị ga-aga n'iru okwu a ọ bụ okwu onye ọbụla mụghị onye na-adịghị ka ọ ga-ime n'ite
Uwaoma ọgaghị mụghị asị biko Jehova lekwa okwu a gọziere anyị mgbe ọ ga-ikpe ya na-aga ọ ga-adị ya n'ezinụlọ ya mma anyị na-eti ya our national service. That is the America to pass that long I will see. No. That is here we are. You guys are part of the best. You know, so be a American. But I mean, your way of autonomous community. Here, when I mean, turn in America. If you love for autonomous community, I love it, God will do. And they give you like normal. On a plane, everywhere in America, or for almost because party on the Bella, party on one hill, where they are. Can't take a lot of love with the Tori Fulamba. Amen. Fulamba, move for Lamba, more Yahoo, electric, solar light, Obela, Oja to Plahayo. You got ambassador, you got Rugama. Ubani, Abana Bubani, I don't know who. Come up, up one race ocean. Let us go one day one of I love no young woman. And I don't like it. Here we people are there. The digital, I shall get there. Hi, Chief. Uwadi, Uwaoma. Wala Chief. Tawo habanelasa. Lomwana na for 2020. Chineke mara hinda le mengata. Ya mama gagara kwa diokwa. Ndezo hundi Chineke tere mmanụ preach. Ugana ebedila utubuku. Ni wa komara ka sene komara ka yeso deze yeye. Deze kweza kumbe mu chana na New York City. Maga nu wakan bedila pechireka. O solandi ukora mbio ndio ohu nu wepuru haka. O solandi na bataram. Kumwaka. Alagbo EFUGHILAMBA ịhụla akụkọ ihe dị mara ndị echiri ezigbo echichi
ị na-agaje New York City were ya ị hụla mkpara m stafụ m anụ m eji aga ebe niile anụ eji aga ebe niile mgbe m ruru na New York City airport ndị ọcha mechasị ha emepe ya kasị ị na-aga jide ya ebe ọ bụla ị nọ mana Naịjirịa mana New York City mana ụwa niile ị na-aga ị ga na-eji ya mgbe iji ya jiri otu ha mụghị ha kwara ọ dị ka na Naịjirịa hijiri ejiji otu a California ndị weta ụkarị agaghị ekpochiri n'ụzọ ị ga-eji akụpe na-efefu ndị ọjọọ n'ihi na ndị ọjọọ onye si ekpesali ọwachi ekwesu mgbe iji ime otu a ekwesu niile na ndị ọrịa niile ha agha ga-ewere efefe otu ga-ebebata ihe ọma niile ebe ọ bụla ga eji ebebata ihe ọma akụlụba ị ga-eji ebebata akụlụba febata ndụ ogologo febata ahụ isi ike anyị na-asị mgbe ile moto a efula mba ọ ga-adịrị gị mma n'afọ ọ ga-adịrị gị mma na nkwọ ọ ga-adịrị mma n'oge ọ ga-adịrị mma n'eke gị na ezinụlọ gị gị na-ayaghị mma na gị anwụchi ọnwụ unu ga-akpata akụ obi a eze ga-adị ndụ mgbe ebi ọza na-eretinye ọlị n'aha Jizọs. Hell, there's a Monday, situation. Kalala. And they don't have Kalala Kayana. Also with him. So, I'm a TV and I'm doing. Enwere ike ọ ga-eyi eji gawa ezebe ebe nya olugbo na ọ hara anya ya ahụ n'ụzọ a na-eji amatakwa onye chiri echichi ụwụ mgbe aka ọrụ ma ha kwerekwanye ya mgbe aka izizi pati onye chiri echichi ọdịbụla ndị eze ọhụrụ gbakọtara aka chie eyi ya n'aha nna ya Oh yeah. Yes, sir. Conference like California. EFUGHILAMBA akọrin bọbarin No, mama ni wo. No, mama ni wo. Biko akula rulo.
na EFUGHILAMBA ọwụ nke lụtara ezigbo dị nwaanyị onye jide enye nwanyị n'ihi na o mere ihe ọma dị iche onye jide ekwughị okwu a si biko ala ọhụụ gọziri anyị ala ọhụụ chewere anyị ya ala Igbo niile chewere anyị ya ala Naịjirịa chewekwu ya ọ dị ndị isi nwanyị na-agba aja ma ọ ga-edere elu ma ọ ga-edurela ala achịala ha n'ahụ asị ọ ga-adịrị gị mma nwanyị ị ga-amụchu ọnwụ ịgbalịara anyị Chineke ga-agbalịrị gị ma ọ bụ mmadụ dị ka gị nwanyị nwoke ma ihe ọ gabigara ma ọ bụ oge Chineke họpụtara kpọlata ya n'ụmụ anyị abịa nye ya EFUGHILAMBA ọ ga-adịghịla mma a na-enye gị okpu a na-ekwukwata okpu a wụ okpu ọma okpu mmeri okpu ọṅụ okpu ahụ isi ike okpu ọzụzụ ọnya na-ekpere ebe ọ bụla ị gara ihe ọma ga-eso ihe ọ bụla itiri aka ọ ga-agachi agachi from taa onye ọbụla na-ekwesịghị anya n'isi laka ọjọọ ala ọhụụ ga-akụgbu ya onye ọbụla na-ekwesịghị anya n'isi gọghị mmụọ ma n'obi ma opun asị ọ ga-laghachi back to sender asị Jehova taa ka ọ dịrịgịla mma n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ asị ya ezi nwanyị ọhụhụ ezi nwanyị ezi nwanyị ọhụụ n'aha ndị eze ọhụụ n'aha ndị ọhụụ niile ezi nwanyị ọhụụ ana m agbawari ọla ezi olu nkalarị mgbe ọ nwere ịgba nkalarị na-agaji enyi ya mmụọ ọma ihe ọma dị iche iche ga-eso gị n'ezinụlọ otu ị na-elekọta di gị n'ihi nwoke nwunye ya na-eleji anya ọ na-ekwe ka echie na nwunye ya ji foto ọ bụ ịra akọmagwa ka echi ị ga-awụ site taa nke ọbụla na-akpa ụka bara uru ma ahụ ga-akpa ụka a ga-esi chere ka ezi nwaanyị ha bịa ana m ajọgharị nkalarị otu isikwa lụta di ọma ọ ga-akọlụta di onye ọhụụ mara mma ọ gaghị elu gana ma ọ gakwa ebi ebe ole gbakwara anyị ụmụ anyị anya kwa ana m asị ihe ọma na-eso gị n'ezinụlọ gị mmụọ ọjọọ mmadụ ọjọọ a ga-ahụ unu anya gị n'ezinụlọ kwa iri egwu niile Chineke ị na-ahapụtara unu nwoke ibi na-abịa ezi anya na-abịa echite anya ụfọ nke anyị na-ara asị m ọ dịburo gị mma gị n'ezinụlọ gị ọ ga-adị unu mmadụ eke dị unu n'obi dị unu n'afọ dị unu na nkwọ baa n'aha nke Nna na nke Ọkpara na Mmụọ Nsọ olu tuo ya ezi nwanyị ọhụụ ezi nwanyị ọhụụ ezi nwanyị ọhụụ
Uwaoma, EFUGHILAMBA. Adrigilamba. Agojele balaka. Kami wuya o mawle we. Igile jatanjo. Onye kiri. Mo kodo, manyo do. Niga nyaka. Ya ma de wo no. But oh my, what will I want here? What did I do? EFUGHILAMBA. What will I want? Get your tattoo for Lamba. Stand your home. Good day, I got you there. If I go to India, not getting my little like what I'm for. What will I want? Get your top, what you get at. Get that killing and your home. No would be a gate. Oga umvulelu ni gbara ya dịka na agba ihe ala kan wata keta achim obaki no lelo ya bịa gozie aka na ya amen. Other like him. Yeah, what train you will go. Yeah, we kick it. Chileke. Say, you forget I say. It's a little bit of the Puli Beggy and long. Oh, God didn't know my way to give me like Jesus. I didn't block it. Emeritus. I said for walk over. I call me. What does this laugh at? EFUGHILAMBA. Open on where they are getting a career. Dim Chetapa. All I had now. You see, it like a Uwadi. Take a God. He went away. I didn't break your wall. This way or the I remember I was not too careful. So, did I make it a bit? So, now I'm days on home. I'm a man. This is the one. More did the And then a vote of thanks. Final prayer. Because no radio as Asumuga, you can have the final blessing before you depart here. So we watch our new as Asumuga.
and the final vote of thanks. There's a Mamanua! There's a Mamanua! Oh, Mamanua! You will be the animal! What was autonomous community? The animal! Regent! I said, Regent! Oh,
Uwadi ụtọ
Otunu si bịa nọnyere ya taa. Ndị eze ọhụụ gbakọtara aka kwanyere ya ugwu. Ọ dịghị ofele. Maka ndị na-amaghị EFUGHILAMBA wụ President General OHUHU International, OHUHU in diaspora, OHUHU niile nọ outside Nigeria. Oya wụ the President General. So ha kwanyere ya azụghị azụ onye ruru ya ni. Oya na-ejikọta ndị ọhụhụ niile nọ mana Europe ma America, North America, South America, Eastern Europe, Western Europe, Central Europe, North Africa, West Africa, everywhere. Because onye ọbụla la anya na the canopy, enwere ebe every person is supposed to sit. Onye ọbụla ji ihe ọbụla ga-egba aka, ihe ọbụla machi gị were ma ego adịghị emachi ihe bịara oyi. Ọgbakọ afọ ya ahụ emekwere ka gị na tese so ka aka ga agbakwa ghachido. Ndị ọbụla o ruru tọnụ, ihe ọbụla ha chọrọ ime present, ha kpọtụrụ m, I will do it for them. I will call the attention of the celebrants. Ha eme ha chọrọ ime. Ma ndị be nne ya, ịma the funny thing. EFUGHILAMBA ibe ndị awa mogu. Ndị amogu ga-awụrụkwa ndị ọgụ. Ịma ya omere wụ double portion. That is why God has been blessing him doubly. Even near one mogu, Yagapi Mogo, Yamogo la Amogu. Even the Momo, Magapi Mogo, Gamogo, oh, tolerant. Kobako! That will any you never come for. Kobako, Amaniaco, Campani, come near two, I'm two Noya, Obido, Ogawama, Aseka, Ogawa. Anyone happened before? I'm not kidding. Oh, shit, Chai. Oh, shit, some. On your money, you can buy. Oh, shit, Your difference is clear. Your difference is clear. Your difference is clear. Joy, your difference is clear. Your difference is clear. It was one of your difference is clear. Actually, your difference is clear. Your difference is clear.
You must get somebody. Uwaoma EFUGHILAMBA. All members in diaspora. Title from all Council of Traditional Rulers. What the heaven did it for at the one time for general meeting, it informed every member of this council. I got at the platform. My invitation card here and the items of invitation card. Place it there. Those members the chance one emergency IRS. After our forever. Based on that, all our items of invitation, this chief will be a basic. I am also on a lesson.
EFUGHILAMBA ndị a niile n'ebe a dịka ịma anyị karịrị ya in our council kama under emergency look at the crowd now an encouragement for the progress of this council and all is solidarity on our way down here on a little pause. It's not to offset the expenses. Rather, I mention here now. You also can now no one is ceremony. The council, there's a council. We were an envelope. I'm an accountant by profession. Now, no, I'm a guy today. All I have to analyze the food. All I don't know is what's the problem. I'm an accountant of the family. I'm the accountant of the family. This is why. Always, you are popular. Chief Doctor Uwadi, Uwaoma. I'm High Chief Obinna Ekoba. Anya dikela nyumma nko 1 of Uwadi Autonomous Community. High Chief Uwadi Owa amuna ala zonala. I'm here from childhood. Ọnwa kpara nso nna ya Chief Dan Ezeochi Uwaoma. Yeah, man, due to the love nna ya Dan Ezeochi Uwaoma on him.
okwedu ka ọ ga-ala bekee. Igwe 2-1. But circumstances prevail. Ya eme ya allow. Ya ga ala bekee. Ntụtụ ndị mmadụ chere na Uwadi ọ ga-ala bekee na the culture of America will consume him, but he never allowed that to consume him. To the greatest dismay, as soon as Uwadi picked himself in overseas, he had a visiting home, like even more than in Lagos. Oh, young one, man. The autonomous community lere every day we may invite Kodo with the chieftaincy title. He avoided it. Now a ruse within the regime of retired permanent secretary, His Royal Highness GC Adiele. He was compelled to come and take up chieftaincy title. Oyawa Mere. By the 24th of August 2019, Enyeri title, he wasn't around. After a while, in absentia. But Marika Chief Uwadi turned that down. All his regalia and I have to make our time to come and pick it. And he did that. And he came and picked his chieftaincy title with EFUGHILAMBA of Uwaoma Autonomous Community in a fanfare. And I'm not that same quality. No one saw a guy Umudiawa today. No, here is a number of February or a call one of Abia State. Oh, she go overseas. We may accommodate. Then, Kediji Chorokayu before days, also not only him. Another person who said that thing as well, always a Philip Ajoniwe, and many others like that. So based on that, National Hogabia, and so in that, both within Uwaoma Autonomous Community, in Omosh, in Afugiri, then go to OHUHU. People who are not only very accommodating. And in order to bring him closer home, title EFUGHILAMBA. After that ceremony, I think the ceremony speaks for itself. The word. Open the modern onye asị ya na-eme adị mma ejisie ike. And ya ugwu furu iche dịka a gwara ya. Ya lawa today wee mee ka ụmụ ọhụhụ, ụmụ Igbo, ụmụ Naịjirịa ha na ha nọ ebe ahụ ka ha mara na akpata akụ ruru ụlọ ihe onye ọbụla si n'ụlọ ya pụọ kwesịrị na-eme.
ya jisi ike tinye uchu meghee ụlọ ya just like o nwere mgbe o mere before the war empire Kanu onye Fela Anikulapo Kuti ji họteelụ ya kụọ egwu ụwa niile hụrụ ọ dịghị onye ọbụla ahụ mostly onye ofe eme si n'ọhụhụ mee travel to Lagos ngwa na ala na-alawo n'ụlọ empire Kanu ọ dịghị ihe ọzọ anyị nọ na ọ na-akọrọ ugbu a lawo ya na nwunye ya they are now the ambassador of Ọhụhụ people. Ha mere ụzọ ha nabata the genuine people of ndị Ọhụhụ. Ha kwala abịara nga mabịa gbule m ya la mgbafụlụ ya n'ihi o nwere ndị na-ahụ onye dị very generous ha tara ya through one way or the other to do that person. Ashim Jehovah agaghị ekwe ka ndị gị because of his open door bịa dupuo Jehovah agaghị ekwe ka ahụ ya na Jizọs. Aha m bụ Nwanganga Adiele. Eji m aka na Igbo mmadụ nwanyị so n'otu onye n'ime ndị Haiji Uwadi Uwaoma ndị na-akwụrụgwa Yes, eso ya o. Chai, obi atọgbuola m nke ukwuu la ihe ọma nke na-eme n'ụbọchị nke dị taa. N'ihi na High Chief Uwadi Uwaoma ọ ezigbote nwa ga-egosi ịhụnanya n'ebe ndị ogbenye nọ, ndị na-enweghị ndị enyemaka. Ọ ezigbote nwa na-enyere anyị aka n'ihi na ọ bụrụ ma ọ bụghị ya eche m na nwa m nwere ike ịga skuulu a nke ọ na-aga. Ekpere anyị niile ma m na ụmụ m niile na-ekpere ya wee ogologo dị narị isi ike ya na ezinụlọ ya n'ụbọchị nke dị taa. Obi m niile bụ sọ ọṅụ ebe Chineke duwere ya ndụ bịa nyekwu ya ọkwa dị elu nke ndị mmadụ hụtarala ebe ọ nọ dịka anyị onwe anyị hụtarala ebe ọ nọ. Ya mere nje na-arịọ Chineke amara ogologo ndụ na-arụ isi ike n'ebe Chief lọlọ ya nọ na ụmụ ya niile ka Chineke nye ha ogologo ndụ na-arụ isi ike n'aha Jizọs. Ndewo. Aha m bụ Nwada onye mụwa Glory Adaku. Uwadi, like I call him Uncle Uwadi. He's actually my uncle. So o ruru otu mgbe m lechara the exam nweta admission into the school. Ọ dị ego dị n'im ji aga the school. So Elisa idela me forfeit for the admission ịhapụ ya. But mgbe anyị rabịa nọ my mom abịa shi ka ọ contact ya Uncle Uwadi. Mgbe ọ contactịrị ya she no problem that na always zuru ebe ọla m chọrọ ịgarụ. I was like wow, he can forfeit my education just like that just because there is no money when I have someone that can help me. So up till now in my 200 level community health at College of Health Aba. So I'm in my 200 level now and he's still fulfilling his promise since my year 1, since I started. He's still fulfilling his promise. So I'm just saying that God should bless him for me and give him long life so that he will last for us. He's really a good man. Thank you.
Walachi Sunday EFUGHILAMBA Uwaoma. Ọ taa ka ndị eze ọhụụ ledum were m okpu ekwesịrị ikpe m la mgbe ha riri ji ha sị ọtazi kwe mgbe ụlọ ha bịazie tas ka ọta ka ga-emi ya ọhịa mere taa m na nwunye m Dr. Mrs. Cheturu Uwaoma ndị enye High Chief title m EFUGHILAMBA ọhụụ ka enwe m awụrụ ezi nwaanyị ọhụụ ya wụrụ ya EFUGHILAMBA ọmụ ndị ọhụụ si ndị mọchọ ka ha dị ka ndị anamasị ndị ife na-etughị ndị ife na-etughị nna m gụrụ m EFUGHILAMBA lekwe dọcha ụma nọ nga ahụ ndị dịm ite ọgụ ọpara ite ọgụ asọpọ yọrọ ụwa ahụ kewa adị ite ọgụ kenwe ọpara adị ite ọgụ na ebe ike mefule ite ọgụ amụghị ndụ dịm ite ọgụ dị ndụ yi ụwa ọsọ ọgụ ya nwoke papa m Dan eze ọchị Uwoma late chief ọsị nwokwere ka isi ahụ tọla mba mgbe ọ bịa dị sik la Kano evuru ya maneji ya alọ ọhụụ ụlọ eliela ụlọ ya lagba ogwu abịa mmụọ ma sọmọ yọrọ ụwa ahụ agụzie m EFUGHILAMBA ahụ honestly ọwụghị ọ dịghị prominent in my life until m aga ebe ahụ mgbe aga ihe ekwe gaa ihe mechita aha si akwa nna m gụrụ m EFUGHILAMBA si aka m ifukwen ya wụ ihe na guide but it's like a guiding pillar for me. It has been and by God's grace it will remain a guiding pillar. Ya wụrụ ya ndewo asa akwa bụ Vince akwa ka enele ihu ka kedụ n'azụ mgbe nna m nwụrụ honestly mgbe nna m nwụrụ ọpara m abịa on June 29th ka ọ nwụrụ ọpara m abịa on June 30th ọ were Sunday morning ya sị m na m ha nwụrụ amasị if I can touch half the lives my father touched I'll be accomplished kemgbe ahụ 26 years today that's what I'm trying to do, to touch lives you know my ka emee ka enyere ndị mmadụ aka ọwụ na ya lote ndị kwara ihe otu shu ka gị otu uwe ka gị ọ ka enyere ikwulibe aka ihe ọwụ ndewo ndụmọdụ m gị nye ha onye ọbụla nwee ndidi achọrọ nwee ndidi ka onye nwere ndidi ka ọ ka mma ndidi ka mma Rome was not built in a day ọ ndidi nwayọ nwayọ ka eji aracha ofe dị ọkụ ọ ga-ede mma nne m ọsị ha ọ dịwo mma onye ọbụla nwee ndidi ka edili ihu ka aka n'azụ ọ ihe m ga-eka ọ Chineke ka ọ dịla aka ile emega edewe aka gị ọcha nne m ọla ọcha ihe ọbụla lebe yashirikwa aka ya ha ọ dị ọcha jụkwa nwunye mmekwe meshilekwa aka m onye lekwu ya ogu mbụ ogu abụọ ọhụ ya dewo